Ụmụafọ Igbo na-eme ejije site n'otu Ahịa Igbo wee bidozie ime ejije n'asụsụ Igbo. Kpakpando gakwara hụ ka ha si eme ya. Anyị nwa awụ ndị ịnụnanya Igbo Filmmakers Association, ndị Igbo, ndị omenala Igbo na-anụ ọkụ n'obi. Omua n'ime ihe onyonyo a, mụa the location manager. Film a anyị bịara mba ọzọ ịbịa hụ na anyị shuturu ya ka ọ pụta ihe owu na abụrụgo m ihe Abuja obodo anyị. I'm from Amakohia-Ubi, Owerri West of Imo State. Even gọvanọ anyị agwaghị ka ọ bụ na ọ kwadoro maka ihe anyị na-akwado ime, mana anyị bụ na judo ọ na-anụ anyị n'okwu n'obi. Anyị sị na anyị ga-agba mbọ hụ na ọ pụtara ihu. Ọ ya mere anyị ji ebe obodo ọzọ ịhụ na anyị mepụrụ ya. Ụmụ Igbo nọ na film industry nọ na Nollywood wee jikọọ aka n'ọnụ 5 steeti Igbo nwere wee kwado na anyị ga-ahụ na anyị mepụrụ n'asụsụ Igbo na onyonyo a, maka ụmụazị anyị apụgo onwe nke na-asụzi Igbo. Ọkwa ndị Igbo mekwa onweghị. Ee, oge a batara ihe a, oge e mere Living in Bondage, mee ee Love Without Language, Fatal Desire, ma Evil Passion, Taboo, ee Circle of Doom, ihe niile wụcha Igbo language ka a jiri mee ha. Onye haziri ya na-ewu onye Urobo ewuze bụ ejiro anyị kwụsị ọbịa na azụ ọjọọ anyị si ka ihe anyị kwuru anyị akọwara ya, mana ọ chọrọ ịghọta aka mara na akwa na onye ọkanga iji ihe nhazi n'aka ihe arịa ahụ nke ọ dị ukwuu. Ha gbanye n'ime ndị na-ere ahịa dịka Infinity Merchant na ndị ọzọ ndị a na-anụ ahụ ha anụ gwa ha sị ọ ga-aka mmiri na-eme ihe n'asụsụ oyibo, so ọ ga-adịrị ha mma maka iji nweta nnukwu ahịa. Ndị Igbo anyị ya mara ya eche na ihe ewu ha ga-enyere ha aka ee nweta ya wụ ego na nnukwu, mana anọ achọwa nnukwu ego asụsụ na omenala anyị ala. Mana Chineke ekwekwenna anyị alọrọlahụle la gbalaha azụ zọta kpado ụkwa si ha anyị bidoro a ga-eshikwa ya n'aka, ee mịchapụ anyị n'aka. Ụmụ anyị na ụmụ ụmụ anyị ga-ebido mara na ọ nwere ihe na-atọ obi ụtọ ịdị na-anụ asụsụ Igbo, na-asụ asụsụ Igbo, na-akwalite omenala Igbo, ka anyị nwee ike ịdọpụta Igbo na-adapụ adapụ, napụtakwa ya n'aka ndị na-achị mebie, ka asụsụ Igbo nakwa aga n'ihu. Ee, ọ dị egwu na ọ ndị Igbo bidoro ihe film a na-akọ akụkọ ya kịta, mana otu ọ si dịzi na Igbo amazi ihe a na-akọ na the film. Enweghị Igbo film, enwere Yoruba film, enweghị Hausa film. So few of us na ihe ndị Igbo na-ajụzi onwe ha ajụjụ na what is the problem? Elota ga-esi mezie bido this journey and then anyị nọzie n'azụ. So we started come around and support ourselves. Ka anyị were bido, at least let's start, let's get it started. Ka anyị na-eme Igbo film na ntakịrị ntakịrị, ntakịrị ntakịrị, small small. Ama onye mba anọ unu anwụnụ ahụ Emeka Ike, ama onye mba anọ ehime mba anọ ụmụezi otu precisely ee ori Owerri ee ele otu n'ụdị ụsa. Dịka o si wee gbatakwuru n'ụbọchị tata, ihe njenje nke a na-asụ n'asụsụ na omenala Igbo ka anyị ji maka ya wee nọrọ obodo anyị nọ na ya. Anyị na-ewepụta atụmatụ dị iche iche na ife ga-eme ka Igbo wee dị mma, maka na asụsụ anyị abụrụgo nwa eze adịfu na mba. Ebe ọ bụ na anyị anọ na aga na-asụ asụsụ Igbo were ya na-emepụta ihe, were ya na-eme edemede dị iche iche. Ya ihe m na-asị bụ na Igbo ezue. Ee, tata bụ nnukwu ụbọchị bụrụ na anyị anọrọgo n'ọnọdụ kwesịrị na anyị ga-anọ wee na-asị Igbo bụ Igbo, wụcha anụ ntị unu ka unu wee chelụ ọnọdụ dị mma ihe gbasara ana Igbo na ife njenje anyị na-emekọba. Na-ahụnanụ na ọ dịzị ka ụmụafọ Igbo etetana n'ụra ugbu a n'ime ejije na-asụ Igbo.